Igbo bụ Igbo ekenekwa m unu ọzọ. Ịma asịrị m ekwu mere ọnụ. E were some of our people nọ nke ikpeazụ a now. Ife ha na-emezi bụ onye mejuo ọfa fe eme gịnị fakata onye ahụ na-arụsị na nzuzo without ịgwa that person. And ọ bụrụ ya ka esi atụ na arụsị. E were some of our brothers m fụrụ na-asị that na onye arụsị gburu na ọbara ya dị n'isi onye ahụ. Ife a bụ asị and all dead in arrival. Arụsị wee ka o si akpa agwa. Mgbe gburugburu anyị were dịka polisi, anyị were dịka lawyer n'ala Igbo. Ife anyị were bụ arụsị and arụsị ahụ na-aga ije ọbụla ediri ya. Ejiro ego atụ mmadụ na arụsị mgbe gburugburu. Ọ ala mejọọ gị, ọ mmadụ mejọọ gị, ọ echezọrọ mmadụ ala ya, ma ọ distance ịgagara arụsị egbuo gị. Ọ bụrụzi nke ikpeazụ a ewepụtara polisi na lawyer. Sorry akarizie. Onye mebie ihe gị na-ekwekọtara, ọ sị gị sorry. And sorry ahụ ọ ga-ewechite ihe ahụ imebiri gị na onye ahụ kwekọtara. That is why I don't believe in sorry. I believe in action. Once you disobey that man again about kwekọtara, ita afụfụ so ya without telling me sorry. Because sorry na agwa m ga-ewechite ife afọ imebiri mebi. And sorry, o wee jiri sorry aga. Ụwa ji law, ụwa ji action aga. Once ị gara na the world asị gị na ị ga-agba 25 km speed, ị gbafee that 25 km speed, ị were ihe ị ga-asị sorry, ị ga-asị gọọmenti sorry. Ihe ị ga-asị gọọmenti will give you the action na-eso that ihe ahụ ị dara iwu ya. Ọbịa ka arụsị ji arụ, ụta ka arụsị anyị ji arụ ọrụ n'ala Igbo. Mmadụ mejụọ ga-eto ya na arụsị, arụsị ejere gị okwu wee nata, iwe ga kene ya na nke o mere. And arụsị adịghị egbuo ya ka dị ọcha. Arụsị adịghị egbuo ya ka dị ọcha. And gụọkwa nna gị ịtụ mmadụ na arụsị, marakwa amara ka aka gị ọ dịkwa ọcha before gị na-aga atụ mmadụ na arụsị. Because ị nwere ike tụọ mmadụ na arụsị, arụsị hapụzi oyi ịtụrụ ya wee bịa gbuo gụwa to show that na aka gị adịkwa ọcha, gụwa wee wetara ikpe ahụ n'aka arụsị. Arụsị na-aga thoroughly investigation before ya egbuo isiri ya ga-agbuo. Arụsị adịghị egbu anyhow. And before gị gaa ịtụ mmadụ na arụsị, mara amara na ị ga-agwa that person na ị na-aga ịtụ ya na arụsị. Because onye ọbụla arụsị gburu a na-eni ya na be onye ahụ, a na-egbupụ ya n'oke ọfịa wee nie ya. Because ị nie ya n'ala ebe ahụ ogbubido gbuocha ma ndị ahụ niile nọ na famili ahụ. And ewe ka arụsị si egbu, arụsị nwere ike ọpụta na famili gị, onye tụrụ arụsị abụrụ onye arụsị ga-ebu ụzọ gbuo. O nwere ike ọ ga gbugo na onye ahụ fụrụ onye ahụ that person fụrụ n'anya too much. O nwere ike o were gono mma ya, ma o were brọda ya, ma o were nwanne ya nwoke, ma o were elder brother ya, ma o were first daughter ya. O ya mere ị ga-eji adị very very careful na ị ga-eto mmadụ na arụsị. Arụsị ọ dịkwa mma? Yes. Ọhịa Igbo ji akpa ike na mgbe gburugburu, anyị ka jikwa akpa ike na nke ikpeazụ a. Kọs nọ nke anyị were dịka polisi, anyị were ihe dịka lọya mgbe gburugburu. And arụsị anyị ka anyị were ali ndị nna nna anyị ha ji bie ndụ ha biri ọfụma without any discrimination, without any ekwuru na anya ọjọọ wee na mmụọ. Nke anyị abịazie na nke ikpeazụ a wee butezi ife a na-akpọ lọya and the police wee tụpụzie awa arọbi na-agụ anyị. Before gị ịtụ mmadụ na arụsị, make sure na gụwa dị 100% pure that na onye ahụ na-aga ịtọ na arụsị na-ewe otu isi mejọ and na-ewe otu isi mejọkwa mmadụ ọzọ before gị were onye atọ na arụsị. Ọ dị very very important. Before gị ịtụ mmadụ na arụsị, na-ene onwe gị ọfụma ewurota arụsị si egbu. Arụsị adịkwa egbu otu isi tụọ ya. Maka ndị a na-ewere ego ndị mmadụ, ha gị na mmadụ mekọ biznes iri ego ya, onye ha dịkwara ede ga-atọ gị na arụsị. Obidogoro gbuo ego your family, o gbuchapụ your family, ọ bịazie bịa were gụwa otu aka arụsị si egbu. Before gị ịtụ mmadụ na arụsị, gwuo ya ha agwa na ị na-aga ịtụ ya na arụsị. Gwuo ya ha agwa na ị na-aga ịtụ ya na arụsị, ka o buru eburu n'obi. Gwakwa family ya agwa ka family ya mara. Ọ bụrụ na nke a ga-aga egụrụ isi ha, ha agụrụ isi ha. Only place ị ga-eji agbanarị onwe gị bụ na ife ebe a na-eme mmadụ ife ọjọọ, tinye aka gị enu si na aka gị esorokwa n'ife ahụ ya na-eme. Because ewekwere ka ala Igbo nna nna anyị ha na arụsị anyị na arọbi na-agụ anyị si arụ ọrụ mgbe gburugburu, anyị ka jikwa ya arụ ọrụ na nke ikpeazụ a anyị nọ n'ime ya. So mara amara na arụsị ịga ịtụ mmadụ, gbaa mbọ gwuo ya ha agwa. And onye ọbụla ị tụrụ na arụsị, bịa it mind that na gị na onye ahụ ga na-erikozi nri na ofu efere. Ọ bụrụ na onye ahụ na-eku mmiri na mmiri pụta ebe ahụ, ọ bụrụ na onye ahụ nọ na mmiri ji nwaanyị tọọ na ụlaba ka onye akụrụ nke ya pụta. Onye ọbụla ị tụrụ na arụsị, make sure na gị na ya na-eriko, make sure na gị na ya na-eshi ofu ụzọ aga, make sure na gị na ya na-eriko nri. Ewere rules and regulations dị na ịtụ mmadụ na arụsị. Don't stand up one day sị na ị na-aga ịtụ mmadụ na arụsị without investigating yourself first before ị ga-ịtụ mmadụ na arụsị. Before ị ga-esi na ị marakwa ife na-eme, be very very sure na ị mere ife onye ahụ mere ọ na imeburu mmadụ ife ọjọọ before gị ịtụ mmadụ na arụsị. Arụsị dị very very sensitive. Ọ na-aga very thorough investigation before ya na-egbu mmadụ. Onye arụsị gburu ada eni ya na be ya, a na-eni ya n'oke ọfịa. Before gị ịtụ mmadụ na arụsị, mara amara na ị ga-aga
ife a na-akpọtọrịrị investigation ọkwa otu aka ọha m n'ọnụ aga m akọwa ihe bụ dis arụsị na ife ji eme na live video mgbe m nwere oge. Ekenekwa m unu ụmụnne m, daalụnụ.